Ọhaneze ndị Igbo ekenekwa m unu biko ebe ị nọ na-enene mmasị m udo dịle nwoke udo ya dịle nwaanyị biko na nwere okwu dị mkpa nji wee bịa n'ụbọchị nke taata biko na nwere m nya ka m wetara unu vidio si unu na onye je Jizọs ewee gonu ka onye nwere ya ama biko nu achọrọ m ka unu kaba arụ nene vidio na nwanna chi play na because na enenecha vidio nọmba 1 vidio nwa ya nwo ga-akpata oyi nọmba 2 vidio nwa ya egosi gị sị gị there is no more law in the land 2 3 vidio nwa ya egosi gị sị gị na o nwere ndị onye ọbụla chọrọ ịma ihe ọbụla a na-eme ihe ọbụla mmadụ mete were kpata ego that is what people will celebrate. 4 this video egosi gị sị gị na these people are no longer ashamed, these people are no longer scared of ihe mmadụ ya eme ha. 5 this video egosi gị sị there is no more governorship in the land. And lastly this video egosi gị sị gị na ndị Igbo ha lose na the credibility eji emalụ ndị Igbo ịgba mbọ eji emalụ ndị Igbo ịma akwa ihe mmadụ na-eme wekpata ego eji malụ ndị Igbo because mgbe gboo ama m mgbe ọ ya bụ nne na nna pụta ihe ọbụla nwa ha ma apụta azụ nna kedu ihe ị na-eme wee meta ego dị etu a ọ nebo ajụọ agbata obi ajụọ maka na asị gịnị na nwa bụ nwa ọra because na nwa mata what mgbe nwa mmadụ ya anụ dị ọmụ ọchọwa ịnụ nwaanyị a ya akpọta ekwu kpọta ibe ndị mmadụ eje jụkwa na-ese ka ama na family nke a na-agakwu ya aga family nke a na ihe mere na family nke a na eke o si wee dị so biko nụ ihe anụnwa kịta vidio anụnwa bụ ezigbote vidio ihe nwute na-eke esi gbo mmadụ ibe gị ọtọ ya afọ onye Jizọs wee gbaa mmadụ ọtọ na-evidiyo mmadụ without not onwe ihe bụ na mmadụ inwe conscience mmadụ ibie ịgba mmadụ ọtọ na-esi ya vidio maka geneze maka na na-achọ ego nke ụwa. What is all this? How did we get here as Ndi Igbo? How on earth did we get here? Oh ya bịa na-ajụ onwe gị how did we get here? Olugo nke ọ na ahụ na mmadụ ya chụzigo na achụwazi ego bịa tụfuo conscience ya mmadụ ya chụwazi ego bịa tụfuzie ihe o ji ebụlụ mmadụ. Bible sị na after ịkpatacha akụ niile ya akpata n'ụwa mana mkpụrụ obi ga-efunalụ gị what is the benefit? What shall it profit a man to gain the whole world and loses his soul? Or what does a man have to offer for the exchange of his life or for the exchange of his soul? Ndị baya chọzi ije gba mbọ ndị Igbo apụtazi a na-achọ ego mbute ị na-akpọ pounds and dollars ka asị n'onwe ụnụ akụ mpagidosa ị na-akpọ pounds and dollars ka asị n'onwe ebe nna nna gị ha gwụrụ anụ n'ihe pounds and dollars ka ọ nwere osisi na-amịta ego even ndị a n'obodo obi na-asị na ha ji ego so many of them are suffering, some of them are living on mortgages, ha ji ụgwọ here and there. One of them be on borrowed time when ndị ji ụgwọ back date of rent in 3 months 4 months agbakọ ya na-anụ ebe $3,000 $1,700 ka mmadụ ji n'ụgwọ rent mana ọ pụta ihe na-afọ na social media filo n'onwe ya ha chi nnenecha vidio na vidio anụ nwebe ezigbote ihe nwute mana asị m na sọsọ mama nnenekwu ya maka na ọ nwere ihe dị iche ihe onye Jizọs na-eme na agwụ ego onye ọbụla sị gị na onye Jizọs na-eme dị mma asị onye Jizọs is a reincarnation of Edina n'ọgụ nke ebua onye nwa dị ya maka gịnị me Edina n'ọgụ anwụgo mana mmụọ ka na-eso Edina n'ọgụ ka nọ ndụ. Jezebel came back in so many forms. Elijah came back in so many forms. Who told you that Edina Nog will not come back in so many forms? Then end this video on the Bible. Onye-Eze Jesus, you be a madman. You be a madman. What a common sense. What Nigerians can about here? Otherwise, let me use English language. The borrowed English language. You see, most of the things these guys do or does has no impact. This is deformation against human being. Onye-Eze Jesus, you were a mad fool. In what sense? I came across this video over the night and I thought so many things. I was thinking so deep over some of these things. Onye-Eze Jesus, you always, I will find out your real name because I don't need to attach Jesus to your name. Something fundamental is wrong with you. You don't even think or reason like human being. Yes, you are not an island. Very many of us can still talk to you. Okay? Before then, viewers, I need you to watch this video, then I will tell you something more.
Finally, you are welcome back. Onye-Eze, are you practicing Jesus plus or something different? Even if there is reality in whatsoever you think you do, must you go this far? Ishi ebe mmadụ gba ọtọ on the internet just to get yourself promoted. A few days ago, I watched a video where you called some native doctors names. You even went as far as saying that many of them are bunto. Say many of them are drug they carry. But you are doing worse than what these people are doing. Even some native doctors, I can tell you clearly that some of them are really against you, because even some of these native doctors enwero the mind to go this far. How can I respect to when has small? Like, I've not seen Akwa. I'm not supporting Akwa, and I've never done that before. But as young as he is, he has never gone this far. Even the SOB you indirectly criticized has never gone this far. Even those from Okija Shrine or whatsoever, they've never gone this far. They stop at the level of Igutatomado small while you're waiting at Bankehama. But they've never gone this far. The government of Federal Republic of Nigeria, especially the government of Anambra State, their Governor Charles Soludo, why not prosecute some of these people? Why not deal with this so-called Onye-Eze Jesus? If you're afraid, call me. Call me. I will tell you what the proceedings it should take. This guy should be in cage. He should be caged. Onye-Eze Jesus does not need to start parading himself, before the general public, because Onye be a very big nuisance to the youths. What is he encouraging? My type or kind of person cannot be the governor of Anambra State or the governor of Imo State. And I watch this nonchalant attitude or character going on in my state. It is wrong. Onye-Eze Jesus or whatever they call you, you can do these things also in your secret. We will not disturb you. Nobody will talk about you. But due to the level of your accumulated illiteracy, no, your own is inbuilt. Onoginime. You want to patient for what is right. These people you are deforming now, right now, some of them will wake up one morning, they will come across our videos and their eyes will get opened. How do you think they will manage you? Do you think they can ever forgive you? It is wrong. It is wrong. Wake up from this your stupidity. It is going astray. All the extra miles. The other day you were criticizing native doctors. You even tagged them, and many of them Nebuntu. Of which I know it as I know my name, that they don't carry drug. Many of them, all of them, I can tell you this clearly. It's just that you are envious of them because maybe they are outshining you. That is all. It's as simple. It stops at that table. But you are trying to paint them black when you are the major, the number one evil in any sense. Igbo Lodo, everything they've said about you, but are true. You're not in a query. My name is Governor Ezioku. I wish you could have a rethink. The Shanamites.